Chi Okike Na-enye Ụkwụ by Mutugi Kamundi. Translated by Nwanne Felix Emeribe. Na mgbe gara aga, ụmụ anụmanụ enweghị ụkwụ, ha niile na-akpụ akpụ n'ala. Naanị ụmụ mmadụ nwere ụkwụ Chi Okike nyere ha. Otu ụbọchị, Chi Okike ekpebie inye ụmụ anụmanụ niile ụkwụ. Ọ chọrọ ka ụmụ anụmanụ niile na-aga ije, o wee gwa ha maka ya. Obi tọrọ ụmụ anụmanụ ụtọ. Ọ masịrị ha inwe ụkwụ ha ga-eji gaa ije ma gbakwa ọsọ. Ha wee bụọ abụ gbakwa egwu. Ụmụ anụmanụ sịrị na ọ rara ahụ ịkpụ akpụ n'ala, ha na-enwe ihe mgbu n'ahụ ha. Mgbe ụbọchị ahụ ruru, ọtụtụ ụmụ anụmanụ kpụrụ akpụ garuo n'ụlọ Chi Okike. Jiraafụ, ọdụm, enyi, enwe, agụiyi na ụmụ nnụnụ wee nọrọ n'ahịrị. Anụmanụ ọbụla natara ụkwụ anọ, nnụnụ ọbụla natara ụkwụ abụọ. Ụmụ anụmanụ gbanwere mgbe ha nwetara ụkwụ, ụfọdụ tegharịa egwu ọnụ, ndị ọzọ dara n'ala. Ha wee gaa gosi ndị mmadụ. Ụmụ anụmanụ wee sị, anyị akpụkwaghị ịkpụ akpụ ọzọ. Anụmanụ nke ikpeazụ n'ahịrị bụ arịrị. Chi Okike wee jụọ ya sị, o nwere onye na-esote gị n'azụ? Arịrị zara ya sị, mba, abụ m onye ikpeazụ. Chi Okike wee chee echiche, ọ bụ ya bụ onye ikpeazụ. Gịnị ka m ga-eji ụkwụ ndị a fọdụrụ eme? Chi Okike wee nye arịrị ụkwụ niile fọdụrụnụ. Obi wee tọọ arịrị ụtọ nke ukwuu. O wee sị, aga m na-aga ije ọsịsọ karịa ndị ọzọ. Mgbe arịrị lara, agwọ wee bịa n'ụlọ Chi Okike. O wee sị Chi Okike, biko, nyetụ m ụkwụ ole ma ole. Chi Okike wee sị ya, enyechapụla m ụkwụ niile, oleekwa n'ebe ị nọ? Agwọ wee zasị, ehifere m ụra oke. Chi Okike wee sị agwọ, ndo, ọ dịghịkwa ụkwụ fọdụrụnụ. Agwọ wee kpụrụkwa akpụrụ laa n'ụlọ ya na-enweghị ụkwụ. Site n'ụbọchị ahụ, agwọ anaghị ehikwa oke ụra. Ọ na-eche ka ọ bụrụ onye mbụ n'ahịrị maka ịnata ụkwụ. Daalụ ndị na-ege ntị. Ka o mesịanụ.